Adema ekwekwo ama agba ama m na mara na oge ruo n'oge ha ji eme nzukọ ndị Igbo n'ọnụ ka ọ na-abụ ọkwa elekere ya 3:15 ya abata mana ewute n'onu maka ka o si gbaa n'ụbọchị nke taa. Ọ maka na anyị were onye ukwu ndị Igbo zipụrụ na-ejere ndị Igbo ozi n'ụzọ pụrụ iche ebe ha si abịakwanụ maọbụ ebe ha si bịa tere aka. Anyị wee sị na anyị ga-echere ha ya bụ ya ewute n'ụlọ dịka anyị si ebido ọ na-ama na ọ bụrụ ka anyị si eme, mana anyị ga-agbapụ ọsọ ozigbo wee banye n'isiokwu anyị nke taata maka na ndị anyị na-eche abịago ndị ukwu abịago. Ewere m ndị gbara ọkpụkpụ ebe a na ụlọ ọrụ anyị ebe a ihe na-amara na ka ọnụ dị ka imi na ọnụ dị ndị Igbo ugbu a n'ala Naịjirịa. Ewe ndị nọ na-elekọtakwa na asị ka ha na-ama ka ebe ndị Igbo ga na-eje na ihe kwesịrị ime ọkachasị dịka o si gbasata ndị ntorobịa na ụmụ nwaanyị anyị. Ọkwa ya mere anyị ji wee sị na ha ga-abịa ka anyị mara ebe anyị nọ. Cheta na abụ m Chizzy Ani. Ị nwere ike ikiri ihe a niile ka anyị na-eme ebe a na ije na YouTube chọba Kpakpando TV ka ị wee kiribe ya. Ọ bụ Tobel Tochukwu na-ebubu ụmụ ihe a niile. Ka m bido. Ada Biafra ndụ ebe a Ada Biafra, biko kenere anyị ndị Igbo. Ndị Igbo nwe m, ndị mụrụ m, ekene m unu. Dịka nsigbu unu ewe ndị anyị zipụrụ dịka na-ejere anyị ozi n'ime ọhaneze, onye isi ndị ntorobịa na ọhaneze n'ebe a ya bụ Comrade Igbo Ayaka, biko kenere anyị ndị Igbo. Igbo ndị nwe m, ekele m unu. Asị ka onye chiri ya zuru. Daalụ. Adịma ka onye chi ya zere. Anyị nwekwa onye amara na dịka o si dị achụcha aja ma afọ ya udele amara na ihe mere na ebe ndị mmụọ. Amechi Ugwuele ote na Abuja, ojesi Abuja bata osi ebe abata amara na ndị Abuja ọchọ na ịkpọrọ ya wee na mana anyị akpụtara ya mana ịgbapụ ndị ọdịnala ewe ka a ga-esi mee nwa ifo anyị ejekọsịra ya ndị nna nna ya efebata ya. Amechi kene ndị Igbo. Igbo ekene m n'unu. Ama m na o teela anyị nọdebere mana Chineke mere ife dị ukwu na anyị dị ndụ wee ruo taa ka anyị nọkọkwa ọnụ. Anyị tọpụ ya bụ ngịga anyị tinyewe ọnụ n'okwu anyị afụkwa o si dị. Ọ dị ma anyị ga-agbapụ ọsọ ozigbo dịka si kwuo. Akwụ m na ihe anyị ga-ekwu bụ otu imi na ọnụ dị ndị Igbo, kedu ebe anyị nọ, kedu ebe anyị na-aga dịka ihe niile si eme. Anyị bata n'ala Igbo ụzọ adịghị. Gịnị ka anyị chọdịrị ịbata n'ala Igbo? Ihe onye ọbụla na-eti na a na-emegide ndị Igbo aha chọọ ọkwa okere ndị Igbo asị ka ekegharịa. Mere na ndị ntorobịa ụfọdụ n'ala Igbo na-asị mba na ihe a akarịa n'aka na ọ ka mma ka ndị Igbo wee nọrọ nke ha. Ụfọdụ na-asị mba na ọ ka mma ka enye ndị Igbo ọchịchị ka a mara na ala Naịjirịa ọ ga-adị mma ka echetaba ndị Igbo tie ebe ndị Igbo n'ọkwa. Ụmụ ihe dịgasị ya mere kemgbe a nọchara ya. Ụfọdụ na-asị na oge a ka echefuru ndị Igbo maka na abụ ndị ha merụrụ. Ya mere anyị ga-eji wee banyezi ozigbo. M ga-ebidogo n'ebe onye isi ndị ntorobịa nke ndị Igbo nọ, ya bụ Igbo Ayaka. Biko achọrọ m ka m ikelelu ndị Igbo wee ka imi na ọnụ dị ndị Igbo ugbu a dịka gba ntorobịa ebe ka ndị otu ọha na eze chọrọ ka ndị Igbo nọrọ. Kedu ihe na-eme ka ihe a na-eme n'ala Igbo ọ dị anyị mma? Ọ bụrụ na ọ dị anyị mma nsogbu adịghị. Ọkwa na ọ dị anyị mma kedu ihe anyị ga-eme? Ndị Igbo ekelekwa m n'ọzọ. Asị m ka onye chiri ya zere. Mmiri atala ma aza anwụna. Ọ ga-adịrị anyị niile mma. Ise. Ihe gbasara ọnọdụ ndị Igbo
n'obodo Naijiria ya bụ ihe etinyere ya ọnụ n'ụzọ dị iche iche, mana ndị Igbo na-asị na agba mbụ ya atụ n'ogbe, agba abụọ ya atụ n'ogbe, uwe obe ka a pịawara akụ. Ụmụ okorobịa ndị Igbo nọ n'otu nke a na-akpọ Ọhaneze Youth Council, anyị atụkọtala echiche, tụọ ihu tụọ azụ ihe na-eme n'ala Igbo. Anyị were kpebie si na enwere ihe dị iche iche anyị kwesịrị inweta, ekwesịrị itinye n'ala Igbo ka obodo wee dị mma. Nke mbụ ihe gbasara seaport, ya bụ ọdụ ụgbọ mmiri. Maka ọ bụrụ na unu lee anya n'obodo Naijiria, enwere mmiri dị iche iche n'obodo ala Igbo ekwesịrị ịgwọ ya. Ọ bụrụ na agwọ mmiri ndị ahụ dị iche iche, ọ ga-enwe ka enwee ọdụ ụgbọ mmiri n'ala Igbo, ebe ụgbọ mmiri ga na-ebubata ahịa dị iche iche na ihe ndị dị iche iche. Nke mbụ enwere nke anyị nwere na Anambra, ebe a na-akpọ Ihiala, obodo a na-akpọ Ọsọọkwa. Ha nwere mmiri dị ebe ha na-akpọ Ụlasị. Ya bụ mmiri bụ achọpụtara ya n'oge gara aga na 1958, mana mgbe a chọrọ ịgwọ ya, eme politiks dị na ya, ahapụ ya. Ya bụ mmiri sonyinyekwere na mmiri nke nọ na Imo steeti, nke a na-akpọ ebe a na-akpọ Ose Moto, nọ na Uguta local government. And ya bụ mmiri wụ nke kachana dị nso anyị nwere n'obodo Naijiria, nke mmiri ukwu a na-akpọ Atlantic Ocean, ndị oyibo na-akpọ 18 nautical miles. Ya bụ na agwọ ya bụ mmiri, gị hụ na ihe gbasara azụmahịa ọ ga-adị mfe n'obodo Naijiria, ọ ga-adịkwanụ mfe n'ala Igbo. Ya bụ na nnukwu ụgbọ mmiri nwere ike na-ebu ibu nwere ike isi ebe a bata. Ụgbọ mmiri na-ebu ibu ga-esi ebe ahụ bata, n'ihi na mgbe mbụ o wee ebe ahụ ka ndị Igbo si na-ebupụ mmanụ ịsụ akwụ. Ọ bụrụ na ha sụọ akwụ, ebe ahụ ka ha si na-ebupụ mmanụ na-aga obodo dị iche iche. So ọ bụrụ na eleba ya anya, and ọkwanụ ihe anyị na-eti mkpu ya na-ebe akwa ya, and anyị ga-ekwugekwana ya, jee njem nọ na ya, kwuo okwu nọ na ya, ka agwọ osimiri ahụ, ka ndị Igbo nwekwe n'ike ịdịkwanụ ka ibe. Maka a sị na eme nwatakịrị ka emere ibe ya, obi adị ya mma. Ọ ya bụ ihe anyị kwugo okwu ya. Anyị nwekwara mmiri ọzọ ọ ga-abụ agwọkwa, enwekwa ọdụ ụgbọala, ọdụ ụgbọ mmiri dị mma. Nke ahụ bụ nke nọ na Abia steeti, ebe a na-akpọ azụ mmiri. Enwekwara nke ọzọ nọkwa na Abia steeti, ebe a na-akpọ Ọbakụ. N'ala Igbo anyị nwekwara nke ọzọ nọ na Akwa Ibom, ebe a na-akpọ Ibaka. Anyị nwekwara nke ọzọ nọkwa na Kalaba. Anyị nwekwara na One. Anyị nwekwara na nke ọzọ nọkwa na Rivers steeti, ụkwanụ Boni River. So ihe anyị na-ekwu okwu ya bụ ndị Igbo, ma ndị na-azụ ahịa ma ndị na-arụ ọrụ, ọ kachasị ndị na-achị ndị Igbo, ndị na-anọchite anya ndị Igbo na ụlọ omeiwu, ma ndị gọvanọ anyị na-ekwu okwu na ọ bụ ihe ndị a ka ndị Igbo ga-ebido kwuo okwu ya. Eche m na dịka elumelo Ọhaneze Youth Council, anyị si ihe ka mkpa ndị Igbo ga-ekwu okwu ya bụ ka anyị nwee ọnọdụ ụgbọ mmiri, ka anyị nwee seaport n'ala Igbo. Ọ bụrụ na anyị mee otu ahụ, ọ ga-enye aka nwee mmepe dị iche iche. Ọ ga-enye aka ụmụ okorobịa anyị ndị na-enweghị ọrụ enwe ọrụ. Ọ ya bụ ihe a na-ekwu okwu ya. Onyeisi ndị okorobịa, ihe anyị gụrụ ugbu a, maka na ụfọdụ ga na-asị na ha ma n'ụdị ihe a dị, ụdị orimiri a dị, maka na ihe niile ndị Igbo gbadara ụkwụ na ajisi na na-emegide ha bụ onye tụbata ma na ndị Igbo na-azụ afịa, onye chọọ ime nke ojebe Lagos, ihe niile bụ Lagos, ozụsịa ya, o wee ike na-eburu ya bata, ụgbọ ibu o ji eburu ya bata, o wee ike ịda ihe mebisia. Ihe niile a bụ ihe mkpagbu dịara ndị Igbo.
mere na ụfọdụ si na ihe a bụ na ama ụma emegbu ndị Igbo. Iwe na-ajụ ndị niile a na-achị ala Igbo kemgbe, maka na isi na ote narị achọpụtara orimiri a, ha ma maka ya. Ọ bụrụ na ha amaghị maka ya, dịka onyeisi ndị ntorobịa chọpụtara ihe a, kedu mbọ ịgbara iji fụ na ndị isi anyị na-achị anyị ma maka ya jee ije ya? Ị ga-asị na ha amaghị maka ya, maka a na-asị na onye buru mmadụ ụzọ bawa n'ọhịa na-ama ebe ogwu dị. Ha ma maka ya, mana ọ bụghị enweghị mmụọ, ọ bụghị enweghị elomelo, ọ bụ enweghị mmasị ka emezie ala Igbo. Ọ bụ ihe kpatara ya. Ha ma maka ya. Ekwukwele m okwu ya, kwuo okwu ya ugboro ugboro. Anyị na-agbakwanụ mbọ ka anyị hazie kọmitii ga-eburukwa ozi a bugara ndị gọvanọs anyị na ala Igbo na steeti dị iche iche bụ ala Igbo. Anyị na-agbakwanụ mbọ ka anyị bukwuru ozi a, ka anyị nwee ihe ịkparịta ụka ndị na-anọchite anya anyị na ụlọ omeiwu. Ọ bụ ihe ndị a ihe anyị na-agba mbọ ya, ka anyị na ha taa ntị, ka a mara otu a ga-esi mee ya bụ ihe, maka ọ bụ ihe jọgburu onwe jọkarịrị udele na njọ na ndị bụ ụzọ gbawa ọsọ ka a na-asị bịasizi ike. So anyị na-agba mbọ dị iche iche ka anyị gwa ha ka ha soro, ka enwe ike ime ihe a bụ ihe kpatara eji enwe tigbo ozugbo na nsogbu dị iche iche, ma ọ bụkwa ndị otu dị iche iche nọkwa n'ala Igbo si na ha ekwenyeghị na ihe ndị Naịjirịa na-eme, na ha chọrọ inwe obodo nke ha kwụrụ onwe ha. Ọ bụ ihe ndị a bụ ihe ndị na-akpata ụmụ ihe ndị a, maka a ga-enwere ihe kpatara ede jiri bee nwee. Maka ndị Igbo na-ekwu okwu si na ịkwa agadi nwaanyị ajọ aka, ajọ otutupụ ya n'ọnụ. Ọ dị mma. Dịka ị kwutara okwu ndị ntorobịa na-achọ ka ala Igbo were onwe ha, kedu ọnọdụ, kedu ihe ndị otu ndị ntorobịa ọha na eze ndị na-edu chọrọ? Ọ bụ ka enye ndị Igbo chịba, ka ewepụta ofu nwa afọ Igbo, ka ọchịa Naịjirịa, ka ọ bụ ka a hazigharị Naịjirịa, ka ọ bụ ka ihe anyị gụpụtasịrị dịka ebe a ga-emepe, a na-ekwebeghị emepe kemgbe, ka emepere ya ndị Igbo? Nke mbụ, Ọhaneze Youth Council bụ otu na-achọ ọdịmma ndị Igbo. Ọdịmma ndị Igbo ka anyị na-achọ. Ọhaneze Youth Council anyị esukọtala gbuo izu si na dịka otu na-ahụ maka ọdịmma ndị Igbo, ngalaba ndị ntorobịa, anyị si nke mbụ ihe anyị chọrọ ka e nwee ọdụ ụgbọ mmiri dịka ebe dị iche iche a m rụtụchara gị aka. Dịka isi gbado, ọ dịzị ka ala Igbo niile wegasị orimiri, mana ụfọdụ amaghị. Maka asị na Igbo ole na ole ugbu a, ụfọdụ na-eche na ọsọsọ oge eru na Port Harcourt. Mbanụ. Dịka m siri gwa gị, anyị nwere nke nọ na ọsọ ọkwa, sonyekwere na obodo a na-akpọ Osemoto n'Uguta, Imo steeti. Anyị nwere nke nọ na Abia steeti abụọ, Ụkwa East, ebe a na-akpọ Azụmmiri. Anyị nwere nke nọ n'Ụkwa West, ebe a na-akpọ Ọbakụ. Anyị nwere nke nọ na Akwa Ibom steeti, nke a na-akpọ Ịbaka River. Anyị nwekwere na Calabar. Anyị nwekwere abụọ na Rivers steeti, nke nọ na Bonny na One. Ihe bụ ebe dị iche iche enwere orimiri. Ọ bụrụ na elebanye anya gwụọ ya, ọ ga-abụ ebe ụgbọ mmiri ga na-abata na-ebubata ngwa afịa dị iche iche. Ihe niile emewe obodo anyị wee dị mma. Ọ bụ ihe ndị a ka anyị lere anya bụ ihe dị mkpa a ga-eme. Nke ọzọ, nke abụọ bụ ihe gbasara railway. Anyị ekwuola ya, kwụsịa ya, na ọ ga-adị mkpa ka emebegasịa railway dị iche iche anyị nweburu na mbụ, emere abandon, a na-elebaziri ya anya. So anyị kwugo okwu ya na ọ bụrụ dat na eme ya, na obi ga-adịkwanụ ndị Igbo mma. Nke ọzọ, ka m kwuchakwala. Nke ọzọ bụ ihe gbasara
ọdụ ụgbọelu ya bụ international airport. Ọ ya bụ ihe OYC Ọhaneze Youth Council na-ekwu okwu ya. Nke atọ anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara road. Enwere okporo ụzọ nọ na Ọnịcha otu ọcha ịgawa ebe a na-akpọ Mmịanta. Ị ga-esi ebe ahụ pụọ Kogi si ebe ahụ banye Abuja. Okporo ụzọ ahụ a na-elebaghị ya anya. Okporo ụzọ ahụ bụ only 3 hours ka ị ga-eji garuo Abuja, mana a na-elebaghị ya anya. Ọ bụrụ na ndị Igbo chi ga Abuja ga-ebịa gbaa gburugburu ịpụọ Bini ga-ebịa gbawa bịafụta, mgbe ị na-emechina ya otu ụbọchị agaala. Mana ọ bụrụ na arụ okporo ụzọ ahụ ga-ehụ na ndị be anyị na-azụ ahịa, ma ndị na-azụ ahịa na Nnewi, ma ndị na-azụ ahịa na Ọnịcha, ma ndị na-azụ ahịa na Owerri enwee ihe azụmahịa maọbụ njem ha nwere ime ịga Abuja. Gị hụ na ọ gaghị efu ha oge ha ga Abuja eme ihe ahụ lọtakwa ụbọchị ahụ. Ihe ndị a bụ ihe ndị anyị na-ekwu okwu ya. Andị dịka ịjụrụ ke ndị ga-eme ya, anyị ma na ụmụ ihe na okporo ụzọ ahụ bụ Federal Road. So anyị na-ekwu okwu ka ndị gọvanọ anyị tinye ọnụ na ya bụ okwu, ka ndị senatọs na-ereprezentị anyị ka ha tinye ọnụ na ya bụ okwu. Ọ ya bụ ihe anyị na-ekwu okwu maka Orimiri a, ka ha tinye ọnụ. Maka ọ bụrụ na ile anya n'ụbọchị taa, gọvanọ Akwa Ibom steeti ọ haziele technical committee si ka ha kpawa nkata na ndị gọọmenti Naijiria ka enwe ike ịbịa tinye ọnụ ya bụ okwu. Gọvanọ ahụ ọ gbawala mbọ. Ọ bụkwa na ụdị mbọ a ka anyị chọrọ ka gọvanọ Anambra bido gbawa, ka gọvanọ Imo steeti bido gbawa na ihe gbasara nke anyị nwere n'Imo steeti na Anambra steeti. Anyị chọkwara ka gọvanọ Abia steeti ka o tinyekwa ọnụ n'okwu na ihe gbasara ya bụ Orimiri, ka a mara ụzọ a ga-esi hazie ya. Ọ ya bụ ihe anyị kwugo okwu ya. Ọ dị mma, ya bụ ebumnobi unu. Anyị ka na-abịa maka na enwe m nwa ada anyị nwaanyị ihe na-echi ụlọ bụ ka ọ ga-esitere ana Igbo mma kemgbe oge m na-akọwa onye ọ bụ, asị m nọ ada Biafra, mana ama ya dịka Eberechukwu ana Igbo ọgụ. Ndị oge ọ na-etokwa na agbọ a na-akpọ ya Rita. Biko kene ndị Igbo ọzọ. Ndị Igbo mụrụ m ekene m unu. Ịnụ na ihe nwanne anyị nwoke kwuru, ọnọdụ ndị Igbo n'uche nke gị dịka ada anyị nwaanyị, ihe ọdịmma ndị Igbo na-eche ụlọ, kedu ka isi fụ ọnọdụ ndị Igbo ugbu a? Ọnọdụ ndị Igbo na Naịjirịa adịghị mma. Ọ dịghị mma. Ọ bụrụkwanụ taa ka o bido, kama na ọ na-adịwanye njọ, ka chi na-efo na-eji ka ọ na-adịwanye njọ. Kama na ihe mma bụ na o ji ihe nwata wenye aka enu, aka gbubie mgbu, o wetuo nwa nwata were ihe. Ndị Igbo dị ka oru na nyere na Naịjirịa. Anyị bụ ndị enwe. Na-agwa ndị mmadụ si ya na ndị Igbo bụkwa na oru na ala Naịjirịa. Ha na-asị m tụfie akwa na ha bụrụ oru. Ka ya ejiro wee bụrụ oru. O nwere nke anyị chịta, a na-achị anyị achị, enwe anyị enwe. Anyị bụ ndị emeriri n'agha, ewere ya na-emegide anyị. Oge nwanne m nwoke na-ekwu okwu, ọ na-agụpụtacha ihe dị mkpa a ga-eme n'ala Igbo ka ọ dị mma, kama ka onye ga-emie. Anyị macha ihe ndị anwa niile, maka ebe a nọ wee kee anyị, kechisie anyị ike bụ na iwu constitution na-achị Naịjirịa. Ebe anwa ka eji wee were igodo wee kechie ndị Igbo, wee chịkọrọ anyị, chịrị anyị ranye n'aka ndị Fulani na-erughị ọgwụ mmadụ one. Ha wee nọgide anyị n'isi na-emegide anyị. Ịbịa n'anya na constitution Naịjirịa ka o si wee dị, enwere ihe bụ nọọ ndị federal gọọmenti ga na-eme ka ha si wee kee ọrụ. Ịbịakwanụ nene nke anwa bụ ndị federal gọọmenti, ọ bụ nọ ebe anwa ka ihe ndị a niile ọ gụpụtasị ede, ma seaport, ma okporo ụzọ nke si Enugu wee jebe Ọnịcha, ma nke si Ọnịcha jebe Imo,
ma ọkwa n'ihe dịka ụgbọelu anụnwa o kwuru okwu ya ọnụ ndị federal ụmụnne anyị bụ ndị gọvanọ na-achị ana Igbo ike ha esichaghọkwa ike aka ha esichaghọkwa ike ya nwa bụ ihe kpatara anyị na-asị na ọ ka mma ka a sị na Naịjirịa bụ federal kama na enwere onu federating unit ihe niile anyị akpakọtacha ihe niile bupụrụ ha na Abuja anọzie na Abuja ọ dị ha mma ọ bụ dịka na-ewepụrụ ọgụ naira 5 ọ dị ha mma ha weta kọbọ n'afọ nye anyị si ngwa were nụ nka tokenism ma ọ bụrụ ndị oyibo unu jide nụ nka ahụ a na-asị jide ndị anụnwa bụ ndị gọvanọ na-achị anyị o nwekwana ebe ike ha na-eru ha kama na ndị be anyị amachaghọ ọ bụchaghọ ebe a na-ene ha anya ọ dịka ihe dịka polisi anyị nwere steeti polisi mana a ga-asị na ha bụ ndị isi nche obodo ka ihe ha na-eche a ga-esi na Abuja were kọmishọna of polisi wetara ha onye ugwu Awụsa ihe ha ga-emedobe bụ ha jee na gọọmenti haus sị ha nna anụ ọkwa m nwa ka eweta ọkwa onye nyere ọrụ ka ị ga-agwa ihe ọ ga-arụrụ gị ka ihe a na-ekwu abịa n'ihe dịka ihe sekuriti na ala Naịjirịa niile ma ndị isi nke polisi ma nke ndị amị ma nke ndị efọs ma o nwere onye Igbo nọ na ya ọ bụ tata na ha nọ na Abuja kpachaa ka a ga-esi memina ndị Igbo anyị nwekwara ofu onye ga-anụta ka ọ gbara ọsọ nata ebe a sị ụmụnne m jikekwaranụ na-abịawagokwa igbu unu ke ndị ha nyere ọkwa ọ ndị nke minista gịnị ka ha bụ ọ nke lebọ ọ ngige nwa bọị na ọ bọị ka ọ na-agba ndị ọlụ nụ ihe ọ achọba inye ọlụ ka a ga-agụnye nwanne anyị Ogbonna na-afụ maka ọgbọnni ọnụ nke Ebonyi ka ihe ọyanwa na-akwa okporo ụzọ ọ dị ya n'aka ọyanwa na-atinye railway ọ dị ya n'aka ọyanwa bụ onye ga-eme seaport ga-eje dredge ya ihe a nwanne anyị nwoke gwupụtacha ihe a niile ga-esi na presidency wee gbadataba kama na ya enwere onye ga-enyere anyị aka mana ihe anyị na-ekwu bụ ụmụnne anyị bụ ndị anụnwa nọ n'ebe ebe ha na-emebi ikpe ọkwa ndị nọ na omebi iwu ha nwa bụ ndị ga-ejikọtasi n'ihe anụnwa na-eme n'ugwu Awụsa n'ihe anụnwa na-eme na Lagos nọ naghị eme n'ala Igbo maka ihe dịka seaport a nwanne nwoke na-ekwu okwu ya na-ekwusi ike ebe anwa ka ha nọ wee kechie anyị maka anyị nwa bụ ndị na-azụ ahịa anyị bunata ọ bụ na eburu ibu anyị si n'ofesi bunata Lagos anyị gbaa ya tupu ị ga-esi na Lagos bunata ya n'ala Igbo ewerekwa ndị kọstọm imigreshọn ha niile chechie gị n'ụzọ tupu ibugu ga-anata ga-esi Lagos nata ala Igbo ị ga-emefu ego karịa ihe iji wee gị n'ihe iji wee gba ya na Lagos ọ dị ma Amechi ịnụ na tupu ma na-abịaghachite n'ọnụ n'aka ebe onyeisi ndị ntorobịa nọ ka ị nụchara ụmụ orimiri a maka isi atụbata ebe e kwesịrị iwegasị orimiri ha kedu ka isi fụ ya iche na ọ ga-ekwu omume ekwuchago ihe niile a ga-ekwu na ya mana eziokwu dị n'okwu a bụ na o nwere ihe niile a na-eme ndị Igbo ọ bụ ebe ahụ ka ndị kọstọm na-anọ kọstọm ọ na-abịa na shọpụ mmadụ ajụ gị ajụjụ ma ị mere nke a ma ị mere nke ọzọ ọ bụrụ na e nwere ahịa iwu dị agha nọ na shọpụ gị ọ bụ ndị National Drug Enforcement Agency ọ bụ ha maka ọ dịrị ịga na shọpụ gị mara ma ahịa ibu ọwụ ihe iwu kwadoro ma ọwụ ihe iwu kwadoro ma ọkwa nnọọ nke o zuru n'oche ọkwa ndị polisi ka ọ dịrị ịga na ya shọpụ gị ma ọ bụ ebe ị na-ere ihe mara ma ọ bụ ihe ezuru ezu ma ọ bụ ihe a na-ezughị ezu anyị na-ajị the president of this country anyị na-ajị Buhari anyị na-ajị Mohammed Ali ajụjụ na-ele mgbe ọwụ ọrụ ndị kọstọm ị na-aga na shọpụ ndị mmadụ na-aga na shọpụ ndị Igbo na-ebuchiri ngwaafịa ha ngwaafịa niile bukọrọ na Lagos na October 1st ebe a nọ na-asa na-eme independent Nigeria na-eme independent
ebe ndị kọstọm mere independent ha na shop ndị Igbo ngwaahịa eburu karịrị 5 billion naira ebukọsiri ngwaahịa bukọrọ dia moto gbachie ebe ha nọ na-ere ahịa dịka nsi bụ ka ezi mbọ a na-agba ịfụ na akụ ndị Igbo nataziri ụlọ maka otu ọzọ dị ezi ugbu a ana m abịa mechi na mbọ a na-agba ịfụ na akụ ndị Igbo na mbọ ụnụwa na-agba iji mee na akụ ndị Igbo ga na-abatagozi ka ọ na-ebenata na akụ ga-eru ụlọ maka onye batazie ka o wee ike nọrọ n'ala Igbo mepee ala Igbo. Eziokwu ka i kwuru, asị that ndị Igbo na-ekwu okwu si na akụrụ ụlọ ya bụrụ ezi akụ. Ihe anyị kwugo okwu ya taa bụ gọvanọ Enugu steeti ugwu anyị kwugo okwu ya gọvanọ Abia steeti ikpeazụ, anyị kwugo okwu ya gọvanọ Imo steeti Emeka Ihedioha, anyị kwugo okwu gọvanọ ndị Ebonyi steeti Umehi, anyị kwugo okwu gọvanọ ndị Anambra steeti Willie Obiano, ma gọvanọ nke Rivers. Ihe anyị kwugo okwu ya bụ ka ha gbakọlọta ọnụ ihe a ga-eme ugobere egbe ebere bụ na ndị Igbo ga-enwe seaport n'ala Igbo. Ọ bụ ihe a ga-eme. Anyị na-ekwukwo n'okwu ndị na-represent ndị Igbo na National Assembly. Anyị na-agwa ha okwu taa ka ha gaa njem ya na ihe a ga-eme ka akụ ndị Igbo lọta ụlọ bụ ndị Igbo inwe seaport dịka ebe ndị a m rụtụsịrị aka. Enwere onye kwuru na ebe ndị Igbo nwere mmiri na omihemi ashị na ọsọ ọkwa ose moto ka enwere the deepest potential seaport in this country. Ọ dịkwa n'ala Igbo 20 meters deep without dredging. Nke ahụ ọ dị n'ala Igbo? Ọ dị n'ala Igbo n'ọsọ ọkwa Anambra steeti Ihiala. Nke ahụ sonyere isi na ose moto Uguta local gọọmenti nọ n'Imo steeti. Ọ ya bụ mmiri kachara ma ime ma egwuru ya egwu ma gwọrọ ya agwọ ma gwọọ ya agwọ. Mana ka ezi ka osimiri ụgbọ mmiri m ga-esi bata, mana a ga-egwuru ya kwala ya ụzọ ọ ga-esi bata. Ọ ya bụ ihe m na-ekwu. Ana m akọwara gị na ebe ọ ga-anọgodo adọrọ. Ana m agwa gị na ma egwuru ya egwu taa ma egwu ya egwu na ọnọdụ mmiri ahụ dị taa 20 meters deep without dredging. Ya bụ ọ bụrụ na agwọọ ya hazie ya nke ọma, ọ ya bụ ihe ga-eme akụ ndị Igbo lọta ụlọ. Na nke tupu m abịa n'ebe ị nọ Ada Biafra, gịnị ka ị ga-atinye n'ihe a tupu anyị akpọba ndị ọzọ amechie atinye ọnụ ka anyị gbaba ekwentị ndị chọrọ itinye ọnụ karịrị? Ịma na oge Amechi nwanne m na-ekwu okwu n'ọsị n'ọdịka ndị ọbụla nọrọ be ha maka ihe a niile ebe ọ gbakọtara ọnụ bụ ọ bụ na enwe ihe ndị oyibo na-akpọ ọkwa restructuring. A restructure Nigeria. Ndị be anyị nọrọ n'ube unu were ihe unu nwere be unu were n'mezibe be unu. Ndị Yoruba nọrọ n'ube unu enwere 6 geopolitical zone na Nigeria. Si nweenu anyị achọrọ ka etisee Nigeria ma ka akwụpịa ya. Ha ndị isi nọrọ na Abuja ka enwesịa ndị geopolitical zone ka ha nọrọ chia be ha were akwụ ha nwere be ha na-emezi be ha were na-ewepụta obere ihe na-atụ ụtụ na n'etiti. Eme ya be anyị ga-adị mma maka na ndị be anyị na-agba mbọ. Ha ga-ejisi ike. Ifuru Innocent na-eme moto ifugo na ndị be anyị na-atụnyere ya. Ndị gọvanọ ọkwa mbọsị ebido ọkwa oge chiforo ebido oge Amechi n'ihe a na-ekwu na nke tupu ndị a ga-ekwu o nwere chọrọ ikwu ọkachasị ka o si wee metụ ọrụ ndị kọstọm. Ijikwa eziokwu enewe anya ka ndị kọstọm si arụ ọrụ dịka ndị nchekwa niile ọrụ ha na-arụ o nwecha ka o si wee ha na-eri mperi. Ọ bụrụ ndị polisi na-eme ka ha kwesịrị ime abịa ebodo mmadụ ihe omerọ wee napụ ya ego. Ndị kọstọm ga-ahapụ ebe ha kwesịrị ịnọ rụọ ọrụ ma ha ga-ije nye ha ego iburu afọ iwu bata ha na-emechi ya. Mana ụfọdụ n'ime ha mana ihe chọrọ ikwu bụ na moto anụnwa ụgbọala anyị jere wee gbachicha ndị nwe ha
ndị na-ere ha ọ dịrọ mma mana a na-echesi na ihe gọọmenti ji wee mee ya bụ na mgbe okpuru ọ dị ka etu esi wee mechie bọda oke anyị na ndị Benin mgbe okpuru ndị ahịa smugglers na-agba obodo anyị akarịa ihe nji wee na-ekwu ya bụ na ụgbọala na ọtụtụ ihe ndị ahịa ọzọ dị iche iche a na-ebubata nwere ụgwọ a na-akwụ n'isi ha tupu ebubata ya mana ndị mmadụ ga-eje na mba ọzọ ebe a da-akwụ ụgwọ buru ụgbọala buru ya wee soro n'ime ọhịa ebe a ma akwụ ndị gọọmenti ụgwọ wee bubata ya na Naịjirịa ebubata ya erewe ya ego gọọmenti ga-enweta n'ihe ha ma enwetazi ya mana mụnwa na-achọ ịkwụsị na ndị kọstọm na-eje ejide ndị kpọsara moto n'ọha nwa bụ ndị bụ ụzọ wee daa iwu wee mee ka ihe a wee na-abata na be anyị mana ọ bụrụ na ha bịa gbachie ebe ị kpọsara enwere ka ọ bụ na iwu si ha nọrọ n'oke ala mana ọ bụrụ na ha nọgide n'oke ala wee fụ na ihe ekwerọ ọ bụrụ na ha bịa ebe ị kpọsara ihe ọ dịrọ mma mana ọ bụrụ na a na-ebo gị si na onwe ihe ị na-eme adịrọ mma na ị na-ere moto ezuru n'ori ma moto akwụrụ ụgwọ ya gosi ha na ide ere moto ezuru n'ori igosi ha na ide ere moto ezuru n'ori ọ bụrụ na ha bịa kpochie ebe gị n'ezie ma o nwero moto ị kpọsara aka gị dị ọcha ebe a ka m ga-apụta wee sị maka ka m gwa gị eziokwu mụ ha ma bịa donyere onye Igbo ukwu na ọ bụrụ na ime ihe adịrọ mma nwa ma sọpọtụ gị mana ọ bụrụ na aka gị dị ọcha na o nwere ihe ime nsogbu adịrọ mana ijikwa eziokwu bụ na aghụghọ erika n'obodo a ndị a bụ ndị na-eje achụgharị ndị mmadụ bụ ndị na-afụkwa ndị ọzọ ịma na akpụkpọ ụkwụ niile ị ga-eje Abakpa wee gote ndị Hausa na-ere tọrọ n'afọ bụ ahịa ndị Igbo butere a nara ha n'ike mana anyị ga-ajụ onwe gị bụ ahịa ha nara ndị Igbo n'ike kedu ka ha si ebubata ya mana ọ bụrụ na ha bubata ya ha agba ya ọkụ ma ọ bụ dosie ebe ahụ anụ ha bubata ya ha eburu bunye ndị be ha one na one ka ha mebiri tupu anyị ahapụ ndị mmadụ na nkenke dịka ndị ntorobịa onyeisi ndị ntorobịa ndị Igbo maka na onyeisi ndị ntorobịa na ọhaneze bụ dịka onyeisi ndị ntorobịa ndị Igbo nchekwa n'ala Igbo dịka o si ada kedu mbọ unu na-agba dịka ndị ntorobịa ịfụ na oge ụfọdụ ịnụ ebe awakporo ndị na-akọ ugbo ndị na-eche efe achịrị efi nke ha jee wakpo ha ịmụ ihe a niile na-ada ọnagide asị na a na-atọrọ na onye pụta atọrọ ya nke ahụ na ha adajụ anyị na-ajụ gịnị bụ mbọ unu na-agba ịfụ na ihe a na ọ dịghịzi na achụpụrụ ndị ọjọọ n'ala Igbo ndị na-atọrị mmadụ ekele dịrị onyeisi ala Enugu chepụtagoro wee kwado ka echebe ọfịa niile a ma ebe a niile na-enye nsogbu anyị na-ekele ya na nke ọha o mere mana dịka ndị onye ntorobịa gịnị bụ mbọ unu na-agba ịfụ na ihe dịka nchekwa bụ nke zuru oke n'ala Igbo? Ndewo, abịa na nke mbụ a sị na onye ghara ndụ gbaa akụ onye iro ere akụ ya. Anyị agwago ndị mmadụ ndị Igbo ọkachasị ndị na-ahụ maka ọha nke a na-akpọ town union n'obodo dị iche iche n'ala Igbo OYC anyị agwago ha ka a gaghachi n'ọnọdụ mgbe mbụ abịa na obodo dị iche iche obodo ọbụla na-enwe ndị nche na-echekọta obodo ha. OYC anyị ekwuole na autonomous communities niile nọ n'ala Igbo anyị agwala ndị eze gwa President General town unions ka ha hazie ụmụ okorobịa n'obodo ha ka obodo ọbụla nwee ndị nche na-eche ha ga na-eche ndị nna anyị na ndị nna anyị na ndị na-akọ ugbo maka ihe na-ebe na-akarịala. Nke ọzọ bụ ana m ekelekwanụ gọvanọ Enugu steeti maka forest guard but anyị na-agwa ya ka ọ gere bụ iji ụtalị aga achụ ndị ji egbe na biko
na ode egbe ahụ ndị Fulani herdsmen na-eji akpa mkpamkpa si werekwa ode egbe ahụ nyekwe ndị forest guard. Ọ ya wụ ihe anyị na-ekwu okwu ya. Anyị bịachita azụ ka na nkenke ewere okwu ole na ole anyị na-abịa. Anyị ga-akpapụ ọsọ ozigbo wee na-anabazi okwu unu. Cheta na nzukọ ka anyị nọ n'ime ya. Ọ bụ anyị na onyeisi ndị ntorobịa na ọhaneze Youth Council na ebe anyị na ada anyị bụ Eberechukwu Anigbo na Mechi Ugwuele. Anyị na-ekwu ka ọnọdụ ndị Igbo si dị na Naịjirịa ugbu a. Ya bụ na ịchọ itinye ọnụ n'okwu ị ga-akpọ 09023111009 maka ndị na-anaghị ata aka anyị na-eti 0902331 ya bụ 09023111009 maọbụ 09097711009. Mana ọ bụ 08907711009 maọbụ 08923311009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ya ọnụ. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ. Onye dị epio. Ị ga-ekwusi okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. na Nigeria ma Nigeria dị ya na-achọ ka agwọ ndị Igbo ihe anyị achọrọ bụ Biafra ga-emere anyị chọrọ ihe gbasara Nigeria. Uche ya dị ya njọ. Biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Nwoke ọma. Ndị ka email. Afa gị na-ebe isi akpọ. Ebere. Ngwa gwa n'iru Ebere. Akpọ. Ana m ekele ada anyị nwanyị onye wepụtara obi na-azagodo ada Biafra. O nwere ndị Igbo Biafra n'ọnụ na-ata ha arụ mana ada anyị nwanyị ọ ya dịrị gị mma. Ihe m ka m kwuo nwokorobịa sị na ya bụ prezidenti ndị ọhaneze youth. Since ọhaneze youth pụtara gwakere m ofu ihe ha mepụtagoro n'ala Igbo iji maa atụ. Ndị Arịwa youth kwuru okwu ndị bụ ha niile kwado fa emete Arịwa youth kwuru. Ndị Yoruba wee kunye wee sị na ndị Fulani ya na na beva oge ha gburu onye isi ọfarifere adịghị nwanyị. Kedu ihe ndị ọhaneze youth mezuru? Ndị m kakwa na-akwado ụkwa ndị nke IPOB ọkwa fanwa ndị niile na-emebe nna mfu anya kpọtara ife. Ndị ọhaneze youth a ọ dịkwa m ka ha na-eso ndị a na-emegide anyị emegide sorokwu ha na-emegidekwu anyị ọ dịrọkwa na mma. Daalụ ka anyị were onye ọzọ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Onye nke egbubiela ka anyị were onye ọzọ. Afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere ị ga-asụkwa Igbo yele ya n'agbanyeghị na anyị were ndị ọbịa tata. Ngwa gaa n'iru nwanne. Chizzy ekelere ndị kene ndị ọbịa bịakwutere gị n'ụlọ mgbasa ozi ụlọ ahụ. Daalụ ha na-anụ. O dịga aka eji kwubeso okwu. Ekwesịrị ka anyị bido tụpụtaba amụma iwe anyị ga-eme. Ọhaneze ndị Igbo youth eziokwu enweghị ibu na-eme ofu a na-eje ekechi ụlọ aja ndị Igbo. Onye Igbo mere ya arụ elejiri merazi ndị Igbo na awa na-azụ Igbo achịbe na lagoon. Ibe niile na-eme mmadụ onye kpụkpụrụ na kọtụ ụlọ ikpe maọbụ nke Naịjirịa maọbụ nke mba ụwa. A na-eme ndị Igbo nke na-eme ndị Igbo ka anyị nwere onwe anyị ụfọdụ unu tụrụ ajụ tolu n'aka anyị agwụ na-ata
bụ ndị so-called ọhaneze erianụ na-achị ya n'Igbo ọ na-achọ akpa ọ na-achọ akpaba o nwere ime gọọmenti bụ federal chọrọ ịlụ na ruha na ngwa bụ ndị gọvanọ na-achị ya n'Igbo si ma chịcha alụ federal ajụ gbapụ ya n'ụbọchị kootu ka gọọmenti ka federal jụrụ ka anyị mụja kpọrọ ndị Igbo cheelianụ daalụ nwanne jee na-eme unu ọhaneze bụ n'ọnwụ daalụ biko si ebe a pụọ maka ọ dị ma biko ịkpọ anyị achọghị ịkọ ọnụ ihe anyị chọrọ bụ ndụmọdụ na ihe niile anyị na-akpọ ebe a ka ọ ga-esi wee dị mma atụmatụ anyị ga-eme ka ala Igbo dị mma ọ bụghị ịkọ ọnụ na-ama na ọnụ ka bụ nzukọ ndị Igbo ka anyị na-eme ọ bụghị ịkọ ọnụ ka anyị bịara ebe a ịkọ tụnye alụ ka ala Igbo ga-esi dị mma n'ihe isiokwu anyị niile ka isi na ọnụ dị ala Igbo tata ọ dị mma ọ bụrụ na ọ dị mma kedu ihe anyị ga-eme ọkwa ya ka anyị na-ekwu na ndị na-ekwu na ewekwa na ndị ọzọ kpụgbugoro ndị Naijiria n'ụlọ ikpe gbasara ihe a na-eme Naijiria ndị a niile ha ga na-abịakwa na-akọ ka ha si eje mara ihe ha ji jee n'ụlọ ikpe nwaanyị afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka m nwere onye ọzọ afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu nwaanyị afa gị na-ebe isi akpọ bee ya nkenke esi m Amadu Nze were na-akpọ aha m bụ Peter Chukwuemeka ngwa bee isiokwu gị ma ọ bụ okwu ị chọrọ ikwu nkenke o ana m anụ ihe unu na-ekwu n'ebe ahụ okwu unu na-ekwu amaka kama na ofu ihe na-eme ka anyị mara bụ na anyị nwere asụsụ atọ mekiri Naijiria anyị nwere Igbo Hausa and Yoruba and site n'ọnụ nwaada Biafra nọ n'ebe ahụ o mego ka a mara na emeriri anyị n'agha and eziokwu and ebe ahụ ọ bụ na emeriri anyị n'agha o nweghị ihe ọ bụla anyị ga-eme na Naijiria ga-adị ndị ọzọ mma emeriri anyị bụ na emeriri anyị and ọ bụ ya mere na ọ dịghị ezi atụmatụ ọbụla a na-atụ na Naijiria a na-atụnye maka ndị Igbo eji na-ekwu ihe ndị a bụ na ndị ọda traịbụ bụ ndị ọzọ nwa asụsụ ndị ọzọ Yoruba and Hausa ha kpọrọ Igbo asị otie anyị ike kemgbe anyị merichara anyị so o nweghị ihe ọzọ m na-ekwu bụ nke a naanị ihe chọrọ ka m tụpụta n'ebe ahụ bụ nke a si mara ihe mere mmanụ na mmiri ada n'ofu ebe mmanụ na mmiri enweghị ike ịnọ ọ bụrụ na ije na Baịbụl Ismael na Isaac anọbụ ofu ebe o nwere mgbe o ruru Sera wee si Abraham na a ga-achụpụ nwatakịrị a n'ezinụlọ a and Abraham mere ka o si mee mana mmụọ ozi bịara gwa Abraham na a ga-achụpụrịrị nwatakịrị ahụ emechapara achụpụ onweghị mgbe Isaac na Ismael nọkọrọ ofu ebe so ị ga-asị na anyị mapụ ndị Igbo na ndị a ga-anọkọ ofu ebe ọ gaghị adị pọsịbụl daalụ bee ya nkenke maka na oge na-asịzi anyị kwarapụ anyị ka anyị bịaghachite na okwu anyị ji ebe a maka oge na mpịachi okwu nwanne anyị nwoke isi ndị otu ndị ntorobịa na ọhaneze ịnụnụ ka o si daa na mana tupu anyị na-aga mma bịa anyị kwucha ihe a niile chịkọta ya ọnụ ka njebe n'ebe ada anyị nọ ada Biafra biko kedu okwu mpịachi nke gị kedu ihe ị ga-agwa ndị Igbo ka anyị wee na-aga ịnọgo n'ihe ndị Igbo na-ekwu maka na oge na-asịzi anyị kwarapụ ụbọchị ọzọ anyị achọ oge wee mee ihe a n'oge ada adịcha na a na-ekwu okwu kpere ọkụ mụ na ụmụnne anyị na-ekwu ofu ihe si kewee ka onye ọbụla na ka anyị nata ebe a anyị nwere onwe anyị ọ ga-aka ihe ga-akakara anyị mma ịma na anọkọta sị na Igbo afụrụ onwe ha n'anya na ọ bụrụ na ekewe na ndị Igbo ga-egbu si kewee ka anyị nata ka amakenere ma anyị ga-egbu onwe anyị daalụ Amechi ebe ọ nọ ka m nọ ọ bụrụ na ha ma ekwe ka anyị hazie ọnọdụ ka ihe dịịrị anyị niile dịịrị anyị ka anyị kee ihe ka o ruo onye ọbụla ka o kwesịrị iru ya ọ bụrụ na mmegbu na mkpagbu bụ ihe ha sị na ha ga-eji wee na-eso ndị Igbo ka anyị nataba onye a jụrụ ada ajụ onwe ya daalụ onye isi ndị ntorobịa na ọhaneze Youth Council biko na nchịkọta okwu gị kedu ihe ị ga-agwa ndị Igbo na-enogoro ihe ndị kpọrọ akpọ kwuru gbasara ihe na-eme n'ala Igbo okwu mpịachi okwu nke gị na ndụmọdụ gị biko enwere onye nke kpọrọ akpọ na-ekwu ihe gbasara ndị ọhaneze achọrọ m iji ohere agwa ha na ọ bụ ihe dịka ọnwa atọ kịta ka emere m elect
and kamgbe agbakwara mmem elect ọhaneze youth council ọnọdụ anyị agbanweene anyị na-agbala mbọ ime ikwu okwu ihe gbasara mmepe ala Igbo and ọ bụkwana ya mgbe emere m elect as the president of ọhaneze youth council anyị ewepụta atụmatụ ụzọ ihe 7 anyị ga-ekwu okwu ya anyị ga-aga njem ya bụ ihe ga-eme ala Igbo dị mma. Nke mbụ bụ ihe gbasara seaport, nke abụọ ihe gbasara international airport, nke atọ ihe gbasara modern railway, nke anọ ihe gbasara industrial gas pipeline n'ala Igbo, nke ọzọ bụ ihe gbasara ịrụ okporo ụzọ ahụ kesi otu ọcha mmịanta Kogi gawa Abuja ụgbọ sọsọ 3 hours gị ruo Abuja. Nke ọzọ bụkwa anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara imepe Department of Chemical Engineering at University of Nigeria Nsụka ka emechiri nke mgbe alụchara agha. Ya bụ department oke ọkaibe n'oge ahụ mana tupu eme ihe mere emechie ya. So ihe anyị na-agwa ndị Igbo, ụmụ okorobịa ndị Igbo taa bụ ka ha join ọhaneze youth council maka mbọ anyị chere ịgba abụ ọ bụghị ikwu okwu. Anyị chọrọ ka enwee membership na communities ka ndị Igbo ji aka ha mee elect onye ga-awụrụ ha gọvanọ, onye ga-awụrụ ha sinetọ. Maka ọ bụrụ na ọhaneze na ndị Igbo gbakọlọta aka wepụta ofu onye ga-abụrụ ha gọvanọ ma sinetọ, onye ahụ ga-abụ ya nọrọ n'ụlọ omeiwu ihe ọ ga na-ekwu okwu uwu na ihe ndị Igbo chọrọ maka ọ bụ ọhaneze edunyere ebe ahụ. So anyị na-ekwu okwu ka ọhaneze build capacity. Ihe a chọrọ ịnụ ikwusi okwu ike bụ ịmago dịka ada Biafra si kwuo amechikwukwa si unukwe ka hazigara Nigeria ma ọ bụ otu ndị Igbo dị nọ na Nigeria ọ dị unu mma. Anyị chọrọ restructuring. Ọ bụrụ ka ndị Igbo wee nọrọ. Ihe anyị na-ekwu okwu restructuring ọ ya bụ ihe ọhaneze youth council na-ekwu restructuring. Nke abụọ anyị na-ekwu bụ ihe m gwara gị our 7-point agenda ka enye ndị Igbo ọdụ ụgbọ mmiri dịka ebe dị iche iche anyị metụchara aka. Ọ bụrụ na ha ghọta ihe abụọ restructuring, ụfọdụ na-ekwu nke dị iche iche. Kedu restructuring nke unu na-ekwu? Restructuring ka anyị na-ekwu n'ubu nke region ọbụla ga-mezie obodo ha den enwe ihe ha rụpụtara ewetazie na nke a na-akpọ nke federal. Ọ ya bụ ihe anyị na-ekwu okwu. Ọ ya bụ restructuring a na-ekwu okwu. Ọkwa ya ka e kwuru okwu na confab na emere 2014. So anyị na-ekwu okwu ka eme ya implement. So ọ ya bụ ihe anyị kwugo okwu ya. So ana m ekele ndị gere anyị ntị na-agwakwa na ụmụ okorobịa ndị Igbo n'ebe niile dị iche iche enwee leadership of ọhaneze youth council na steeti dị iche iche. So ohere dị ma ọ bụ oge ga-adị mgbe ọzọ anyị ga-eme ka ha mata ekwentị akara ekwentị ebe dị iche iche. Mana ihe ọzọ chọrọ kedu mmekọ ndị ntorobịa na ndị isi ọhaneze gba gburugburu na isi ọhaneze gba gburugburu? Nna ya Nwodo anyị na ya nwere ezigbo mmekọrịta. Ọ ya bụkwa na onye ndu ihe gbasara ndị okenye ya bụ ọhaneze ya the parental body. Anyị na ya nwere mmekọrịta dị mma. Anyị emekwanara ka ọ mata atụmatụ anyị na ihe ndị anyị chiri ime dịka ụzọ ihe 7 mkpọchiri gị ga-eme ka obodo ala Igbo mepee. Ọ nabatakwara na ya bụ ihe. Ụlọ ahụ nụchara ugbu a bụ a na-akpọ ya Comrade Igbo Ayaka o Igbo Ayaka. Ọ bụ ya bụ isi ndị ọhaneze youth council. Ọ bụ ya na ada Biafra Eberechukwu Anigbo na Amechugwuele tiegasịrị ọnụ n'okwu nke taa. Otu aka nzukọ nke ụbọchị taa ya ewutela unu biko mana aga m ayọ onye isi ndị ntorobịa biko anyị kpọọ ọgụ ụbọchị ọzọ maka na ihe a ga-ekwu ọkalịrị. Ị ga-abịakwa? Nsogbu adịrọ. Abụrụ ha ala ihe bụ ihe gbasara ndị Igbo. Ịkpọọ m n'ụtụtụ ama abịa, ịkpọọ m n'ehihie ama abịa, ịkpọọ m n'abalị ama abịa maka aga m ehi ụra until ala Igbo dị mma. So mgbe ọbụla ọ kpọrọ m ama abịa. Ọ dị mma, anyị ga-ejisi ike wee chọpụta oge ga-adị anyị akpọta ya anyị na ya akpa n'ụbọchị ndị mmadụ wee ohere wee tinye ọnụ n'okwu. Abụ m Chizzy a na-ekelela m Tobel mana echefuna na ị ga-ekiri ihe a niile ije na Kpakpando TV na YouTube. Ka ọ dịnụ.